Igbo Igbo ekele m unu ọlọlọ Nneka Chimezie na-ekwu onye nụnụ n'ihu kịta bụ Akajọfọ Igbo isi mmiri Igbo mbụ Eze Chukwuemeka Eri Eze Eri our spiritual roots onye nwa bụ onye isi ya ihe anyị na ihe a bụ na Sokoto airport anyị nọ na waiting room okpere oge ka anyị ga-apụwa ka anyị gawa njem gawa ịhụ Maazị Nnamdi Kanu ọ hapụrụ Anambra steeti n'obi ya bịa ịhụ Maazị Nnamdi Kanu anyị ga-agba ya ajụjụ ọnụ ka ọ gwa anyị ihe kpatara o ji bịa ịhụ Maazị Nnamdi Kanu ma nyekwara ndị Igbo ndụmọdụ ọkachasị n'ihe anyị na-agabiga ma kasị anyị obi. Eze biko gwuo ụmụ gị okwu. Ndewo. Anyị abịago iwe ije anyị bụ ije ndị Igbo bụ Chineke kele Igbo niile and mmụọ dị na Igbo na-edu anyị na-aga na o gosiri na Chibuike ndị Igbo ji ibe na-edowa chọba mma. Nwa anyị nwoke nọ n'ebe a na Sokoto prison ya ka anyị bịara mbụ ndị ngwa ya bụ ka anyị na-agụ ya ogwe eti na o nwere mmadụ, o nwere nwoke, o nwere nwaanyị, o nwere oke, enwe nwatakịrị ka anyị gụ ya n'azụ ebe ọ nọ ya bụ ọrụ Chineke ndị uche Chukwu ji eme na ndụ ya ọ bụrụ uche mmadụ ebe a na-arịọ uche mmadụ ya eme ka ọ bụrụ uche Chukwu eme na ndụ ya ndị agụ na-ata ndị Igbo na-eli na-atụnye eche na ihe ọbụla obere ogosi ebe a pụta uche Chukwu na-eme ọ bụ uche mmadụ na-eme anyị Igbo ga n'azụ adịla mma na eke adịla n'oyi adịla n'ike Chukwu nna anyị ukwu ọsịsọ biko gwa anyị afa gị, ekwe anyị ọkwa gị, ekwe anyị ihe ịbịa na Sokoto anụ maka anyị pụba nwa mmiri. Ndewo, afa m bụ Nze Ukwu Obiora na-atụ anya nke eji Ogbonduru Ilueri Kingdom wee malụ. Mụnwa bụ General Secretary Eze Cabinet. Anyị bụ eze anyị ịbịa afọ nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu nke nọ na Sokoto prison na ebe anyị dịka o si akọwa bụ eze ofe ije a ka anyị na-abịa, ofe ije ndị Igbo ahụ ka anyị na-abịa. Obi ga-esie ike na mkpagbu ndị Igbo obere oge ọbịa na mmezu na ebe anyị na-achụ anyị ga-enweta ya n'abalị Chukwu oke abịa mmiri.